Nke a bụ Abụ Ọma isi nke 55 malite n'amaokwu nke 1 ruo na nke 23. Isiokwu: ekpere nke nwa amadi ahụ onye enyi ya rarara nye. N'ekpere Chineke, ezonarịkwala onwe gị n'arịrịọ amara m. Na ntị zam, ana m alụ ụlụ na ntụgharị obi m na-asụkwa oke ude n'ihi ọlụ onye iro, n'ihi mkpagbu nke onye na-emebi iwu, n'ihi na ha na-eme ka ajọ ihe mee mkpatụ megide m. Ọ bụkwa n'iwe ka ha na-akpọ m asị. Ọ na-ebusi mkpụrụ obi m mgbe ike n'ime m. Oke ụjọ niile nke ọnwụ adakwasịwokwa m. Egwu na ịma jijiji na-abịaru m arụ. Oke ọma jijiji ekpuchiwokwa m. M wee sị, ọ ga-adị m na mma ma sị na m nwere nku dịka nduru. M ga-efela wee nọdụ duu. Lee, m ga-efelu ebe dị anya n'ọnọdụ abalị n'ọzara. M ga-ewere ọsọ ọsọ si n'ifufe siri ike na oke ifufe bara ebe mkpagbu dịrị m. Onye